Biko, Nwada Chidimma, gụpụtara anyị ihe anyị nwere taa. Ọrụ dịrị onye ọbụla n'ezinụlọ. Ezinụlọ bụ nna, nne na ụmụ ha. Lee nna, aha ya bụ Ejike. Lee nne, aha ya bụ Amaka. Lee nwa ha nwoke, aha ya bụ Okey. Lee nwa ha nwaanyị, aha ya bụ Onyinye. Nna na-arụ ọrụ. Nna bụ isi ezinụlọ. Nne na-esi nri. Nne na-elekọta ezinụlọ. Okey na-echu mmiri. Onyinye na-aza ụlọ. Onye ọbụla nwere ọrụ ya. Ndewo. Biko, Nwada Chidimma, afọ ole ka ị dị? Adị m afọ 8. Ndewo. Ụmụ anyị nwere ike ịmụta Igbo. Ụmụ anyị nwere ike ịgụ Igbo. Onye ọbụla n'ezinụlọ nwere ọrụ ya. Ka onye ọbụla na-arụ ọrụ ya n'ezinụlọ. Biko, kụziere ụmụ gị Igbo taa. Ha ga-amụta ịsụ Igbo. Sonyekwara anyị na Maazị Chijindu Telivishọn. Anyị ga-akụziri ụmụ gị Igbo. Ha ga-amụta Igbo. Ha ga-asụkwa Igbo. Biko, ka onye ọbụla na-akụziri ụmụ ya Igbo. Ụmụ anyị bụ ndị Igbo. Ha ga-asụkwa okwu Igbo. Ha ga-agụ okwu Igbo. Ha ga-amụta okwu Igbo. Ndewonụ.